a na-ebulukwa mmadụ elu ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kelee n'eze eze adịghị adị eze anụ Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị ndị ochie ya fọdụ sikala aka gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fara obodo ụka mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ jaja oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịama gbaka ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu ka anyị dọbiri ebe a ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi oge awa nke eziokwu bụ oge anyị ji akọwa ọtụtụ ihe gbasara Igbo spirituality n'ụbọchị taa isiokwu anyị ji bịa bụ ihe gbasara ịga ọfọ ịga ọjị ya na ihe a gbara ekpere maka na ịga ọfọ mgbe ịga ọfọ mgbe ịga ọjị ọnya ahụ preya maka na ọtụtụ ndị be anyị aghọtarozi how things work ọnya ka anyị chọrọ ka anyị kọwara nke ịghọta ya maka ọ na-ahụ ekwe ịga ọjị ma ọ bụ ịga ọfọ ọ bụ ndị mmadụ agba n'ime ihe ọjọọ n'ikpere arụsị ma ọ bụ ihe ọzọ ịghọtara ya mana bifo anyị gaba n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị na-aga n'iru eji m n'aka na ndị niile sonyere anyị na anya bụ aja enwetachago ihe mgbasa ozi na WhatsApp nọmba ha etu ya bụ mmemme sika na mmalite taata bụ ụbọchị Eke a sị m na Eke eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ na akakaka ya amaghị na jijiji ya amaghị na osisi fere anyị na-atụ ufere ya agbapụ ya ọnụ onye nọchi ihe ọjọọ ya eme anyị ome onwe ya onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ise n'ụbọchị taata agwagwa m isiokwu anyị ji bịa mana ọkwa dị mkpa
nke mbụ ndị so ya na ya bụ aja enwetaghị ihe onyonyo ha n'ụtụtụ taa. Ọ bụrụ na iso ya na nke ọnwa mana iso na nke ọnwa na-abịanụ, ịchaatịkwa na WhatsApp 08057837672. Then nke mbụgoro chọrọ ikwu bụ ka m kelegoro each and every one of you for supporting my daughter Queen Desire. She made it to the 4th round. Ekene ka m jiri bịa, ugbo ekene ka m jiri bịa. Ana m ekene each and every one of you for your various support. Ekene m ndị dị iche iche, ndị votu rienu, ndị sọpọtụrụ ya na ụdị dị iche iche. A sị na Chukwu okike akwụ n'ụgwọ na nke unu mere eme. Wee na-ekele kwụrụ maka nke unu ka ya eme n'iru, maka na ndị Igbo na-atụ ilu si na ihe ntị na-ata agwụrọ na ntị ama ezi ike. So all 4th stage ka a na-achọ ịbakwasị. So olukwa mgbe a ga-emekwa voting mma bịakọbịa ihe ụnụ ka ụnụ gwadie. So na-ayọkwazi ụnụ do ekenego m na nkuru mere na-ekenekwu na nkuru ya eme n'iru. Ọkwa ọzọ dịkwa mkpa bụ egwu ụnụ officially na our satellite television has been launched. Afọ ya bụ Eziokwu TV channel 505. So ọ bụrụ na ị na-use any universal decoder, is it Go TV, is it my strong decoder, in the use SatView, in the use any universal decoder, search for our channel Eziokwu TV channel 505. Thank you. Then nke ọzọ sị chọziri ịgwa gị bụ kpọtụrụ anyị na ya bụ n'ekwentị mma akpọrọ gị WhatsApp nọmba m. Ọ bụrụ na ị chọrọ chanel ọdịnala, ọ bụrụ na ị chọrọ ịgba nkwụ, ị chọrọ mmemme alụmdi na nwunye, ichi ọzọ, ịgba ọfala, ịwa ji, ime agwụ na mmemme ọbụla nwere to do with ọdịnala ma ọ bụ ime afịa ọlụ na mmemme ọdịnala dị iche iche ma nwere ike ịgụsịwa na ị chọrọ ka anyị na-eshi owu program gị ma ọ bụ announcement gị ma ọ bụ ịma ọkwa gị ihe ọbụla na ya bụ chanel, chaatịkwazi anyị na WhatsApp. We are open for business. Ọ bụrụ na ụgwọ onye nwere talent ihe gbasara ejije, movie na ụdị ọbụla, ma ọ bụ na ịhụkwara onye nwere onyinye igwu egwu na onyinye ọbụla, ihe ọbụla eji mụ nka na ụzụ imewu, ịbịakwa chaatị anyị ka anyị nyere ya aka wee projekti gị using our platform channel. Ka anyị kwụsị ebe a. Ịchọzie ịda watch our Nollywood movies, ma ọ bụ na ị chọrọ ịda watch nkụzi anyị na-akụzi, jee gota ya bụ decoder na ọ bụrụ na ị nwere ya, then chọọ channel 505. Yes, ka ị watch ya. Then oge na-adịrị anya, ọ bụrụ na ọgwa na ị nwere ya na ị chọrọ igo from us SatView decoder, then chaatị m na WhatsApp ka anyị nwee ike elesị gị ya. Anyị nwere elekwazi ya the decoder, ma ọ bụrụ na ị chọrọ use ya, go to decoder from us. We ship nationwide. Ebe ọ bụla ị nọ, just nye ya adreesị gị, go anyị decoder, anyị ga-emere ya wee bill, enweta ya ka ị nwee ike na watch our Nollywood unique movies and our lectures free of charge. So onye abụghị ọgwa dị mkpa nche ọka mma. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa. Kedu nkụzi m ji wee bịa n'ụbọchị taa? Akụwago m ya. Gịnị ebe ịga ọjị? Gịnị ebe ịwa ọjị? Ịgbara ịga ọjị, ịgbara ịga ọfọ. Ihe nchọ ka nkọwalụ gị bụ mgbe gburugburu a na-akpọ ndị ọdịnala ndị ọgọ mmụọ, ndị ọgọ mmụọ. Yes, ndị ọgọ mmụọ. Ndị ọgọ mmụọ a na-akpọ bụ ndị na-agọ mmụọ, ndị na-efe Chineke, ndị na-akpọku mmụọ, ndị na-akpọku mmụọ. Ọnya bụ ịgọ mmụọ. Mgbe ọbụla ị nọ na-akpọku mmụọ, ọnya abụla ị na-agọ mmụọ, ọnya abụla ị na-agọ mmụọ.
then mgbe ọbụla ejikwana ọjị were na-akpọkwu mmụọ ịma na ị na-aga ọjị. Mgbe ọbụla ị nọkwa na-akpọkwu mmụọ na-ekwubi okwu na-ajụ ogu asị na ị na-aga ọfọ. Ọfọ na ogu bụ ihe eji mara ọdịnala Igbo. So mgbe anyị na-ekwubi okwu dịka mmụọ onye ọbụla chere ihe ọjọọ ga-eme anyị ya ma onwe onye si na akwa ya ma acha mpama ya bara nke ya, ọnya ka ndị ụka na-akpọ back to sender. So mgbe ị na-ekwubi ụdị okwu dị etu a, ogu ka ị na-ajụ. Ị ghọtara ya? Mgbe ị na-ekwu ụdị okwu dị etu a, ogu ka ị na-ajụ, ọfọ ka ị na-agọ. And gịnị bụ prayer wee ekpere. And dịka anyị si malụ, before ndị anyarị abịarị na be anyị, ndị Igbo agụwago ọfọ. Ndị Igbo na-aga ọfọ from time immemorial. Anyị na-aga ọfọ. So before ndị ụka ọbịa abịa, ndị Igbo na-aga ọfọ. Ọ bụrụ ndị ụka ọbịa kụziere ndị Igbo etu esi ekpe ekpere ma ọ bụ etu esi aga ọfọ. Gịnị bụ ịga ọfọ? Gịnị bụ ikpe ekpere? Ha meru the same thing. Ka nkọwalụ gị, ọ bụrụ na ị na-ege ntị n'ebe okenye nọ na be ụnụ na-aga ọjị ma ọ bụ na-aga ọfọ, ịfụ na ịga ọjị ma ọ bụ ịga ọfọ nwere 4 cardinal points. I keep saying it. Has 4 cardinal points. Ịga ọfọ nwere has 4 cardinal points. Ka m nwa okwu n'ala maka na esi m olu. You might not understand unless if I explain it to you. You understand how things work. Example, if an elderly man has cola in his hands to pray, what he first do, he will first of all give praises and thanks to the Almighty God, the creator of the whole universe, for the gift of life. After praising God, having cola in his hands, after that, what he will now do again is to ask for forgiveness. God Almighty, wherever we are children, we are like children, wherever we offend you in any form, please forgive us. We are like children. What he is doing now is the second part, but forgiveness of sin. Is asking the gods and the ancestors that we are children, we are made children. Anyhow we offend by what or deeds, please forgive us. Asking for forgiveness. Number 3, he will now say, start asking petition, what they call petitioning. Start petitioning by saying, God Almighty, our ancestors, anywhere, what we are asking for is let those goodies that are happening in other people's homes, let it begin to happen in our own homes. Let a fruit of let's be alive and reap the fruit of our labor. Let's be alive and reap the fruit of our labor. Let's be alive and reap the fruit of our labor. Let's benefit. Let's start benefit to benefit. Let's start to benefit from work of our hands. Let betterment be our portion. The person will begin to ask for all the goodies and making good declarations upon his life. That is petitioning. Then the last part of it is when the person will start doing declaration, what we call it joke. He will not doing declaration that if anybody says we will not live, that we will die, let the person first die. Whoever that says good things will not happen to us while we are still alive,
nothing like trace of good will ever happen to the person. Now he will start making some declaration, like anybody that wishes death, let the person die first. He will now start making declaration. Meaning, any day there is a lot of calamities out there and accident there on the road. May we never step out of our compound. May we remain protected. The person will start making pronouncement, because there is power in spoken words. But what you don't know is only a mystery to you. So in ordinary Igbo, Igofo, Ugochi has these 4 cardinal points. When the foreigners came in the name of missionaries, they formulated their own prayers in the same line. Because before they came, we had been there practicing our spirituality. So how come someone out there will be deceiving you to the extent that you don't want to, whenever you hear about Igofo or Ugochi, your head will swell as if you had something that is very diabolic. What you are having, or what you are facing, is lack of knowledge. You don't understand how things work. You don't understand that every race is supposed to worship God with their own method. When you abandon the format, the way your spiritual ritual of your race is being carried out, you might be misled. So, Igbo, but manede agofo, idi ekwupi okwu, idi mu imere ebere. You must set aside in Igbo spirituality. Every morning, a man is supposed to go and do the morning ritual of Igofo. Kwa aka ụtụtụ, a na-agwọ n'aka ụtụtụ. Kwa aka ụtụtụ, wụọ wapụ ọjị. Ọ bụrụ na ị nọ ebe tere aka, you cannot have access to cola. Then you can use many other things to pour libation. The most important thing is that you recognize their spiritual forces by communion. What is the essence of prayer? Prayer. What is prayer? Prayer is bringing and uplifting our mind and spirit to think about the Creator, think about God. Simple means that you are expected to have a silent time. Call it spiritual exercise. Call it when you will reflect and meditate before God Almighty. By so doing, you are energizing your spiritual forces. You know why? Because now, ọ na-abụ nnụrụ chi ife na ife niile, ọ bụrụ na chi obi na ife niile. So how would you expect to be successful when you refuse or neglect to carry along with your spiritual forces? They are the one that will help you to excel. So you need your spiritual forces. And the only way you can go with them is by carrying them along. You must have a special time you communicate with the gods for inspiration, for protection, and from all directions. So, knowing today, going forward, create time for Gigi, even if you don't have Uzu, more wedo, more walk, you can use even ordinary water to pour elevation. You can watch or it's not a amount that you will start looking for
orji where you cannot find it. Then on code number you will whatever you have in that place you are staying. In on abroad, in on Badianya. You cannot find all this orji and whatever. Use water, use a cup of water to pour libation. More. You know, and I know I found out some more. Now here the Rugaka. Never can wine on that was idea. So stop making the excuses that why you are not doing your spiritual exercise, if that need that work out, if that need that go for Magana, you were on cap or you were on top of the schools. We won our mother before the tones or what. Yes, if you cannot have your bed, like me, once I woke up from my bed, I'll go straight to my bathroom to have my bed before I will be able to go to my Orammo, to the altar, to the temple. Yeah, but if you cannot do it, at least wash your hands. Yes, you wash your hands so that you'll be able to offer cola or whatever you have to the gods. Very important. Don't even know you walk out. So you walk out so that whatever in the Orammo or Buru hesitation. So what am I saying in essence? What I'm saying is this. We don't have go off. Yes, they engage you spiritually, say engage you Dibia to do one or two work for you, offer sacrifice on your behalf. That does not stop you from your own end. In a special time for your spiritual exercise from your own end. Makana Dibia natural aja. Any day, either wako more yes na concur with the Dibia. Upon you get from your own end last year. It was the time you could be from your own end. Very, very important. Okay, you're all waka. We don't go off. We don't go off. Macano for them. Nando man. Macani can no one. You bless yourself. You make some positive declaration. Macadam money. How could she ever? You want to send the other message in WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Now, to work again, get me here. I owe my Yonis in the inner so I know Gawan case you were. I said, no, Maka game alone. Now, to work again, bring me here, no Maka alone. Didn't know no root and then only. This has a Mabanate barrier. As will come away barrier. I was a my Yonis in the inner so I junk or what July. Now, to work again, bring me here in Asen or Makani, we will love you need a very amazing. I was here more for this indifference of the temple and the children of the temple. As no Maka game below. No Chuano Gada. No, you're not Wazi Gada. Now, how to work you can bring me here in it. Or you can eat the Shiraki. Yagas, Kodono Gawan case you HD for Saturday. Now, look on in the next hour program on our social media handles on our channel, Ezioku TV. Share for one day, Mother Passadia. Yagas, don't drone.